Ogendi Igwelukwalano, Igwezukotarano, Ugwumba Panigarano. Ogendi Igwelukwalano, Igwezukotarano, Ugwumba Paniela. Igbo ndị ọma, ekenekwa m unu. Ndụ mmiri, ndụ azụ. Mmiri atala, mana azụ anwụna. Abịakwana m ọzọ n'ụbọchị taa iwetara unu nkụzi Igbo site na ụlọ ọrụ Ugwumba Television. Aha m ka bụkwa Odoziakụ Ikwuegbu Rosemary Nkem. Isiokwu anyị n'ụbọchị taa ga-abụ ihe gbasara ụdaume na mgbochi ume Igbo. Ngwa sonyere na ya na nkụzi nke taa. Ndewonu. Akwụkwọ na-asụsọ ọ na-arahụ na mmụta, onye were kasị obi ọ ga-amụta akwụkwọ. Ọ bụrụ na nne gị na nna gị nwee ego, ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego. Ụdaume dịka m mere ka amata na nkụzi mkpụrụ edemede Igbo. Dịka mkpụrụ edemede Igbo dị 36 ekere ya ụzọ na-abụ, ya bụ ụdaume na mgbochi ume. Ụdaume na mgbochi ume dịka unu hụrụ na ugbo odee. Ụdaume Igbo dị 8. Ụdaume Igbo dị 8. Ha bụ ndị a: e, i, u, ọ, u na ụ. Nke a bụ ụdaume Igbo. Ha bụ a, e, i, o, ọ, u na ụ. Abịa na ụdaume ndị a, ekere ha ụzọ na-abụ, ya bụ ụda mfe na ụda arọ. Ụda mfe na ụda arọ. Ekere ụdaume ụzọ abụọ. Ha bụ ụda mfe na ụda arọ. Ụda mfe bụ ndị a: ebe ụda arọ bụ abịa na ụda mfe ndị a, enwekwara ike ịkpọ ha otu a, nke a bụrụ otu e. Ele anya dịka ụda mfe, mkpọpụta ha bụ a. Ya mere eji si na ha dị mfe. Ha dị mfe n'ọnụ mgbe a na-akpọpụta ha, dịka a. Ọnụ m ghere oghe. A. M na-enweta ikuku. Ikuku na-abanye m n'ọnụ, na-esikwe m n'ọnụ, na-eme gịnị? Na-apụta. Ị, ọ, o. Ha dị mfe mgbe a na-akpọpụta ha. Mana abịa na ụda arọ, mkpọpụta ha bụ e, i, o na u. Ọ na-esite ike n'ọnụ mgbe a na-akpọpụta ha. Ha adịcha ha mfe dịka ụda mfe ndị a.
Njirimara ụdaume. Nke mbụ, ụdaume dị 8. Ụdaume dị 8, ya bụ a, e, i, e, o, ọ, u na ụ. Dịka m depụtaburu na ugbo odee. Nke abụọ bụ na o nwere ụda. O nwere ụda mgbe a na-akpọpụta ha. Ụdaume nwere ụda mgbe a na-akpọpụta ha. Nke ọzọ abụrụ na ọ na-ebu akara ụda olu. Ụdaume na-ebu akara ụda olu. Nke mbụ bụ na o nwere ụda mgbe a na-akpọpụta ha. Ọ dị 8 na ọnụọgụgụ. Ọ na-ebu akara ụda olu. Ọ na-adịkwa mfe mgbe a na-akpọpụta ụdaume. Ọ na-adị mfe na ọnụ. Ọ naghị egbochi ikuku isi na ngụ na-apụta. Ọ dị mfe mgbe a na-akpọpụta ha. Nke ize abụrụzie ụdaume na-esorịta onwe ha. Ihe ndị a bụ njirimara ụdaume. Na ọ dị 8 na ọnụọgụgụ. O nwere ụda. Ọ na-ebu akara ụda olu. Ọ dị mfe mgbe a na-akpọpụta ya. Ụdaume na-esokọrịtakwa onwe ha. Mgbochi ume bụkwa mkpụrụ edemede enwere site na dịka mkpụrụ edemede Igbo dị 36. Ekwugo gbasara ụdaume na ọ dị 8 na ọnụọgụgụ. Mgbochi ume dị 28 na ọnụọgụgụ nke ya. Ihe eji akpọ ya mgbochi ume bụ na mgbe a na-akpọpụta mkpụrụ edemede ndị a, ọ na-egbochi ikuku isi na ngụ na-apụta mgbe a na-akpọpụta ha. Ọ dịghị mfe n'ọnụ dịka ụdaume si were dị mfe. Abịa na mkpụrụ edemede mgbochi ume ndị a, ha bụ
ndị a bụ mgbochi ume. Ha dị 28. Abịakwa na mgbochi ume a, ekere ha ụzọ abụọ. Ekere mgbochi ume ụzọ abụọ dịka ekere ụda ume ụzọ abụọ. Ụzọ abụọ ahụ ekere mgbochi ume bụ nke a na-akpọ ụda mkpị, ụda mkpị na ụda nge. Ụda mkpị na ụda nge. Ụda mkpị bụ mkpụrụ edemede ndị ahụ gbara abụọ. Ndị Igbo na-akpọ ya ejima. Ya bụ mkpụrụ edemede ha gbakọtara ọnụ bụrụ abụọ, mana na mkpọpụta ha ọ bụ ofu mkpụrụ okwu. Ụzọ abụọ ekere ha bụ ụda mkpị na ụda nge. Ụda mkpị bụ mkpụrụ edemede ndị ahụ gbara abụọ. Ha dị 9 na ọnụ ọgụgụ Igbo anyị. 9. Mkpụrụ edemede ndị ahụ gbara abụọ abụọ ha dị 9 na ọnụ ọgụgụ. Ha dị 9 na ọnụọgụgụ. Ha bụ chi, gbe, he, gwe, kpe, kwe, nwe, nye na shi. Ihe eji kpọọ ha ụda mkpị bụ na ha gbara abụọ abụọ. Ha gbara mkpụrụ abụọ abụọ. Ụda nge. Ụda nge bụ mkpụrụ edemede ndị ahụ ha bụ mkpụrụ edemede ndị ahụ kwụra na onwe ha. O nweghị ihe ọbụla agbakwunyere n'ime ha.
ha bụ ndị akwụra na onwe ha. Ile anya ha dị 19 na ọnụọgụgụ. Ha nọra onwe ha dịka mkpụrụ edemede ndị akwụra onwe ha na-enwe ha enyemaka ọbụla site na mkpụrụ edemede ndị ọzọ ịgbakwunyere ha. Mana ụda mkpị bụ mkpụrụ edemede ndị ahụ gbara abụọ abụọ, mana ha bụ mgbe na mkpọpụta ha bụ otu mkpụrụ edemede. Ugbu a ka anyị leba anya na njirimara mgbochi ume. Njirimara mgbochi ume. Mgbochi ume dị 28 n'ọnụọgụgụ. Mgbochi ume dị 28. Nke abụọ, mgbochi ume enweghị ụda. Mgbochi ume enweghị ụda mgbe a na-akpọpụta ha. Mgbochi ume anaghị ebu akara ụda ume. Ọ naghị ebu akara ụda olu mgbe a na-akpọpụta ha. Nke anọ, ekere mgbochi ume ụzọ abụọ. Ekere mgbochi ume ụzọ abụọ. Nke ise, ọ na-egbochi ikuku. Ọ na-egbochi ikuku. Isi na ngwa apụta. Mgbe a na-akpọpụta ya. Anyị abịara na njedebe gbasara nkụzi na ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị taa, bụ nke anyị si na ụlọọrụ Ugwumba telivishọn wee na-ewetara unu. Ọ bụrụ na o nwere ihe mgbagwoju anya unu nwere site na nkụzi akụziri nakwa ajụjụ ndị ọzọ unu nwere ike ịjụ gbasara nkụzi na ọmụmụ asụsụ Igbo, zitere na ozi site na akara ekwentị pụtara ihe na onyonyo unu. Aha m ka bụkwa Odoziakụ Ikwuegbu Rosemary Nkem. Ka emesịanụ. Ekene dịrị ndị nkụzi kụziere ya akwụkwọ.